Ọ bụ ihe jọgburu udele na njọ ma sigbuo nkakwu n'isi na omenala Igbo na-anazi ana. Igbo bụ Igbo kwuru okwu si na ebe nwata na-ebe akwa na-atụ aka, nne ya anọghị ya, nna ya anọrọ ya. Ọ bụ ihe ịgba anya mmiri na ụfọdụ ihe ndị eji mara ndị Igbo dịka asụsụ anyị, omenala anyị, ekike anyị na erimeri anyị bụzi ihe nara ana. Abụ m Maazị Ifeanyichukwu Ogbu. Eji m ohere ọma a anabata mmadụ niile n'ihe onyonyo a na-akpọ Ihe TV. Ihe TV bụ ezinụlọ jikọtara aka iji gosi ịhụnanya, udo, mmekọrịta na ịdị n'otu. N'ihe onyonyo a, anyị ga-elebanye anya n'ihe gbasara asụsụ Igbo. Anyị ga-elebakwa anya n'ihe gbasara ịhụnanya, ezinụlọ na ka o si gbasara ndụ anyị kwa ụbọchị. Anyị ga-atụgharịkwa uche n'ihe banyere omenala anyị ma dozikwa nghọta na-ezighị ezi. Ma ị bụ onye Igbo n'ọmụmụ ma ọ bụ n'obi, Ihe TV bụ ụlọ gị. Ka anyị jikọta aka mụta ihe omimi ma mekwa ka ọkụ Igbo gbagokwa ọzọ. Anyị chọrọ iwulite obodo jupụtara n'ịhụnanya, udo na ịdị n'otu. Obodo ebe onye ọbụla nwere ọrụ na ebe a na-asọpụrụ onye ọbụla. Obodo nke na-akwanyere asụsụ Igbo, omenala anyị na amamihe ndị nna nna anyị ezigbo ugwu. Biko debanye aha gị ka ị ghara ichefu vidiyo ọhụrụ anyị. Kọọ okwu gị, gwa anyị echiche gị ma kesaa ya ka mmadụ niile hụ. Ihe TV, ebe ọ na-akpọtụ.